ọ sị na onye nwanne ya nọ n'ụzọ na ụra ada atụ ya n'ife oriri ada agụ ya na-eme nwata ka emere ibi ya obi dị ya mma. Ya Okwuluora ndị Igbo asị ka nkene gị maka vidio gị nkiri n'ụtụtụ a kirisie ya anya mmiri agba n'ilu. Okwu ikwuru maka Maazị Nnamdi Kanu. O tego ụfọdụ ndị mmadụ kwere maka Maazị Nnamdi Kanu. Everybody na-ekwu ya ma onye ukwu ma onye nta. Mana ebe nsi isi ka nkene gị bụ otu isi ikune kpọba mmadụ afa maka ihe a na-esere mụ na ndị Igbo. Ịkpọsa ndị gọvanọ ịkpọwa ndị ụka maka na ndị abụ na be anyị adịghị mma. Wee sị ka m gaa ọlụ gị ọfọ nsị na ihe eji echeta mmadụ n'obodo echefu ka ị mere ha because the internet never forget. Nsị na ya adịrị gị na mma ọ ihe a na-ese mụ na afa mkpọ afafa je kpọwara m polisi na-agwafe na afa bụ ihe mere na be anyị adịrọ mma. Mkpọsịa ndị pastọs afa gwafa unu emezina fake miracle na-arụ enji. Ọ bụrụ na ekpere nye na ndị pastọ niile ekpọrọ afa gịta na-alụ ọrụ fa ka ikpefutego Nnamdi Kanu mana ihe na-ekwuzi na abụrụ ha ji ekpewe ekpere na ọha pụta practical which is what I fight for. Asị na ọ ga-abala gị mana asị ka nye gị obere advice ka m gwa gị eziokwu my brother. No need about the bush. Kwena na-ekwu asị agba mbọ ọkụ n'ogwe agba ịba ọkụ n'ogwe agba nkịta ọkụ n'ogwe. Okwuluora ka m gwa gị eziokwu o nwere okwu ị ga-ekwu ka ndị niile na-akpa afa kịta mee gịnị ga-ege ntị ma ndị gọvanọ ma ndị pastọ ma ndị reverend fada maka na ncha wolves anyị nwere na be anyị bụ n'obodo adịrọ mma. Ụka bụ chain gọọmenti ji chain emasis gọọmenti na-ezu ego anyị ndị ụka na-asa anyị na onye nzọpụta na-abịa na-enye anyị 100 days fasting azị ka kwụsị iwe ọkụ n'ala Igbo ọka anyị nwụdobe anwụ na kedu ihe nsị ka m gwa gị Okwuluora that one has come. Gị na onwe gị bụ mmadụ ndị anọ na gọọmenti enwere isi na-abụ you must join the system. Ị na-anụ ihe na-ekwu ị ga-apụta join na the system ka ihe a na-eme nwee isi join na gọọmenti. Ị na n'ife na-ekwu join na the system. Onye a bụ gọvanọ Enugu steeti te enwere isi na-abụ gọvanọ Imo steeti enwere isi na-abụ prezidenti Nigeria enwere isi na-abụ Ibrahim Traore meria at the young age. So gịnị ka m na-ekwu asị gị gịnị you should come out and join the system. Also go tie mkpu from 9 to 100 years my brother ihe na-ekwu dị ka mmiri a na-agba n'okwute. Nigerian pastors and reverend fathers within the politician ori ha na-ezu ụmụ ogbenye ama nkwe ha ma ezigbo ihe chọọ ofu ebe rikpo na politics ka emezibi ihe a iwere the power of government mezibi ya. Nji wee na-enye onye ọbụla advice all the members of omenala bụ ụzọ eziokwu na ndụ join any politics. Join politics ogodu PG bụ unu jee contest anụ maka na iwuru PG obodo ị ga-eweta mmepe n'obodo ahụ maka na ịmana nwere mmụọ ya dị ime ya enwere any body nọ n'obodo a na-achị anyị mana ụka mana gọọmenti bụ ezigbo mmadụ obi adịrọ a lot of them ji power obi adịrọ ha mma. So Okwuluora biko ana m ayọ gị ndị na-akpa afa bụ gọvanọ ndị na-akpa afa bụ House of Rep ndị na-akpa afa bụ Senator ndị na-akpa afa bụ President fa nwere isi na-abụ na what are you doing? Kedu ihe na-eche ị ga-esi ozi ma chọọ ofu party join anụ chọọ ofu political group join na ị na-anụ ihe na-ekwu na Nigeria bụ mụ na gị nwe Enugu steeti mụ na gị nwe maka na iwọchị ifu na okwu mụ na gị na-aba sound wego ofu ihe ịghọta m na-ekwu maka ịkpọwara ndị ụka afa si ha bịa mee the needful iso ha kpewere Nnamdi Kanu ekpere isi ha bịa mee the needful ndị anyị nwaka nna agwa ha onye memba ha ya barụ ha kpọpụta ya n'ilu ọta ka a tụọrọ ego ka eduji n'ọgwụ na Jizọs anaghị agwọ ya na memba ha na-ekpere ekpere n'idi ha ekpere ịghọtago na memba ha na-enwela ọrụ ha enyezina ha ekpere ka Jizọs nye ha ọrụ ha gwawa gọọmenti ka gọọmenti rụọ indọstrị na gọọmenti bụ na-ekreti ọrụ adị n'obodo na nwere Jizọs na-enye ọrụ ọ ihe a na-ese mụ na ndị ụka na memba ha na-anwụ na moto accident ha ekpuchizi na okporo ụzọ na ọbara Jizọs na enwere Jizọs na-ekpuchi okporo ụzọ ha takụrụwa gọọmenti na gọọmenti rụọ ụzọ dozie system of transportation accidents akwụsị si ya na ekpere ha na-ekpe rubbish na ọ ga-arụ ọrụ otu a gị pụtakwa boldly na-akpọwa afa onwe mgbe ịkpọfasị ha bịa kpewere Nnamdi Kanu ekpere no isi ha pụta demand afọ is release ịghọta m na-ekwu ha pụta practical so ọ ka na sound kwa the same thing which onye ọbụla ga-apụta n'eziokwu a everybody must join us to say this truth maka ndị nna nna anyị si n'iru dike na anyụ mma nkọ o nwere ihe eji akpọrọ ndị ụka afa na-abụrọ gịnị n'igwe bụ ike ha nwee power ọ bụ maka nke ahụ ha pụta ifu power ha nye command taa ka be anyị dị mma ka international community bịa for our aid ejezera
TV ga-ebu the news. CNN ga-anọrọ na video live. The whole world ga-akwụla attention. Yeah? Manafama mia, because the suffering of the poor mass is paying them. So the seeker, no, there's no work and choke. Oh, yeah, but I put the wafa. I can them chuko kabia man. No one wait on the person in Avasi and Wakunian in a bene. We say hapata practical. But I'm gonna say me a practical. When you kidney failure and you go practical. Do you know what practical? Follow due process. When you had them, I had that. I had the jail on your fasting called them. You follow the due process of them. And you mention go for number. That's not a dragon number. ABC whether this boldness, ABC whether make this bold step to call names for the good of our land. People say okay, power politicians. To call names, to answer wafa. No politician about our problem. When we hear the Satan may exist. Satan bu wayo ndocha ji wa Africa. Ibe we ho job ya lege asige no Satan. Nko ma bia se no Jesus. Ekwesi nko ma bi kene Jesus, nko job ya kweta Jesus uta. Satan na Jesus de ka Tom and Jerry. Ato na boss. Hana bada anwa maka agwa na Satan anwugo. Ima na anwa ze ye eje uka. Ato anwa ima na film emechigo. Satan na Jesus nko na asige no nwo keta. Everybody je dobo uka. So kene ngo Okwuluora. Mkpu ayi tiri. Ka ọ dịrị Nnamdi Kanu na mma dịrị ndị Igbo na mma. Ana abaghị ga-echewe gị n'afọ, chewe gị na nkwọ, chewe gị n'oyo. Tisi dị bold, kwuo okwu agba, gbaba fafa. Maka ndị be anyị masị gị na ha na-achị anyị. Do they deserve any respect? They don't. Because they are frustrating their children. Thank you very much, my beloved brother. Ọ ga-adịrị gị na mma. Amaka meelu gị.